enenecha m ihe onyonyo a wee fụ na aka nwe ndị igwe nọ n'ala Igbo isi kpakọrọ ọnụ, ndị bụ okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Emecha unu ya ege ihe onyonyo a ka m kwuo okwu na ofu nkeji ma ọ bere ofu nkeji. Igwe a unu fụrụ n'ebe a, ọkwụnụfụ n'ọsọ mgba egbe dị na katọn a, ọkwụnụfụ n'ọsọ mgba egbe nne na ụmụ okorobịa na ikem ọ n'ala Igbo ka ife a na-eme. Ebe igwe butere egbe wee nweta approval na ha ya aba n'ime ọfịa, onye ọbụla ha fụrụ ha jụọ ya ife ọ na-eme n'ime ọfịa, o were egbe wee saa ha, ha werekwa egbe wee reply ya. Mana ọ bụrụ na onye azara ọnụ ya na ha achọrọzi anybody n'ime ọfịa, na mmadụ ama anọ be ya nọrọkwa n'ajọ ọnọdụ, unu ya n'ife o kwuru ife abụ ife na-esi obi ike. Nwere na-asị ọkwa ịnụfụrụ o kwesịrị maka ife zọrọ vumvum pụta azọrọkwa vumvum wee chụ ya, ife pụta n'ike achụ ya n'ike. Ụdị ọnọdụ anyị nọ na state of anarchy n'ala Igbo, ka m kwugodi ya n'ala Igbo maka anyị nwa ka ọ ka eme onye a na-achọ achọ na-ezo ezo. Igwe ọbụla adịrọ active n'ala Igbo kwesịrị ka ọ resign. I'm of the opinion igwe ọbụla adịrọ active n'ala Igbo, onye be ya na-agba ọkụ ada achụ oke. Ekwesịrị ka aka na-anụzi akụkọ a, ọkwa ọbụrụzi ndị na-achị efi nọ n'ọchịchị n'agbanyeghị na ha bụ brain behind ndị na-achị, mana o kwesịrị ka ọ dị otu ahụ ọ dịbụ na mbụ. Maka onye ọhụrụ na nwunye ya na-agba n'iro na-eji ofu anya were ala ha ụla, otu a ka ọ dị onye di ya gbara ọrụ na ngada, nwaanyị ahụ na-enekwasị chi ya anya maka ebe a ka ntụkwasị obi ya dị. Igwe ọbụla kagoro nka kwesịrị ka ọ bụrụ emeritus. Enwe onye ọhụrụ bụ nwa igwe na-achị obodo, maybe prince, ndị a na-aba na-achị obodo anọrọ obodo oyibo asịghị na prince na abroad, ekwesịrị ka onye a resign. Anyị achọrọ ụdị ife a n'ala Igbo, ọ bụrụ otu a ka ọ dị na mbụ. Ke ndị ya awụrụ wee bata n'ala Igbo, onye ka m ga-eti mkpu na nkịta enwere eze ata na ndị Igbo. Kedu ọnụ ahịa eji wee na-akọ ya? Ọ na-abụ oge mgbe gboo gara aga, ụbọchị bụrụ gboo, ọ na-abụ nwoke nọ n'ụlọ obi esie nwaanyị ike. Mana tata nwoke nọ n'ọsọ, nwaanyị nọ n'ọsọ, ụmụaka nọ n'ọsọ, nwaanyị dị ime nọ n'ọsọ. Ụmụ nwoke anyị na onwerozi ife a ga-ere ha na ya, ọ bụrụ ife na-anụ ụlọ mmiri. Ndị na-achị efi wee na-adakpọ ụmụ nwaanyị anyị na-atụwa ha ime. Ndị na-achị efi ife ha bụzi n'afọ bụ adamu ka ha bụ n'afọ, ka ọ naghị eji wee na-akọ ya. Ọ bụrụ nke mere ma mgbe a na-anụ agha, ọkwa nye ka anyị na-arịa tata. Unu eche na ọtụtụ ụmụazị a na-aza afọ Igbo bụ ụmụ Igbo? Ha bụrụ enwe Miss Blood, enwe ndị atụrụ ime ha na Libya, onwe ndị atụrụ na Gambia, ụfọdụ ndị Cameroon nọ na be anyị na-aza afọ Igbo, ọ maka na ọ na-asụ Igbo. Ụfọdụ ndị Ghana nọ na be anyị maka ụdị arụ a na-emekịta ejiri ọbịa wee mara anyị. Biko achọrọ m ka unu ihe onyonyo a ka ọ bụrụ ife nnere anya na ụzọ amara akpụ ogene ya na-ere egbe anya n'ọdụ. Ọ bụ na ịbụ igwe ma ọ bụ onye eze, ebe igwe a nwere ike ịpụta wee mee ụdị ife a. Ọ bụrụ na ị bụrụ igwe mana ime nwere ife a, ịma na ịbụ akpa wụpụrụ akị. Mma agwa gị eziokwu, maka okenye ma onwe ya oke busu achụọ ya ọsọ. Unu etezi na anya ure, unu mee ka anyị were anya na-abụ n'ala ha ụla. Maka onye kpọchiri ụzọ chi onye oriki, ụzọ ya ka wekwa oghe. Biko gee na ihe onyonyo a unu ezisa ya. Aha m brọda Paul Chigbo ka ọ dị na afọ mbụ His Royal Highness Igwe Hafọd Agana, ọmụnwa na-ekọdineti unu. So ana m ekene unu na quick response unu responded. Ihe mkpọkọlụ unu bụ ka anyị malụ unu hụ ihe na-eme na be anyị. Nnekwa anyị hụ na ya ebu one na be anyị. And anyị ke ha agbafụrụ mmadụ na be anyị. Eldo men na-ewele be anyị n'olu na amaghị ụmụlọgba flash. Ụmụ nwaanyị anyị na-eje n'ọlụ, anyị na-agba na ụzọ, Chinekwa agba ụzọ na egwu na-atịghị. Anyị ndị dị etu anụwa nọ ndecha ebe anyị. Anyị chọrọ iweta full stop to that. I chọrọ move now to bush. Anyị je malụ nke ọnwụ ngwa ndị ọnwa na-abịa akwụrụ ndị be anyị na-anọ. Ndị ọnwa na-abịa akwụrụ ndị be anyị ka anyị mara ebe ha nọ. Ha nọhụ n'eluigwe, ha nọ ndị shawa teritori. Teritori anyị abụ ha nọ. Ha na-abịa sobe ụzọ, mee surveillance, chekuo na ụzọ adịkwa mma. Ha hụkwa na ụzọ adịghị mma na ha abụ mbịa. Ha hụkwa na ụzọ dị mma, ọ bụrụ na ya nọghị ọrụ na-abịa mewe nke ya. So for that, I get dismantle their camps. Then my advice is, I move to Imoria
onye ọbụla traikwala anyị gba anyị egbe na anyị demolisi ọya ahụ. Onye ọbụla traikwala ịgba anyị egbe, we never go unpunished. Ebe ọbụla ndị ha nọkwa be anyị ga-adịsọ na anyị dismount to all their camps. A ga-esi na be anyị pụọ. So ekelere m unu. Anyị were enough for logistics anyị ji arụ ọrụ a. Ndị be anyị na-asọpọtụ anyị mere ike anyị nnekwa ya n'ihe ebe anụwa. Anyị enwego enough mgbọ 300,000 bụ ihe anyị gotere 6 packets n'ọnụ 50,000 naira. Then anyị ga-eke mgbọ now. Anyị ga-agba fuel. Mechin ọbụla bịa moto anyị agba fuel. Then na wee about anyị ga-divide ụwa anyị into 3 or 4. But ị ga-ewe enough men. Ofu onye na-command ha, ndị ga-aba ọhịa. Then you listen to your commander. Like as I said and I repeat, ebe ọbụla anyị bịakwara mmadụ ha challenge ya anyị wute egbe, anyị were egbe reply ya ọya. Onye ọbụla challenge kwara anyị wute egbe n'ime ọhịa, na anyị were egbe reply ya ọya. So biko mmadụ achọkwa n'okwu, echokwala anyị okwu bụ anyị ka achọ okwu. So we will pick our commanders now. We will share our men. E ga-atụkwa mmadụ atụkwa. Ndị ibute ama nso ndị ibute. Ndị ogologo ama nso ndị ogologo. Anyị ga-emix mmadụ emix. Then they will be obeyed to their commanders. Ihe ọbụla commander ha gwakwa ha bụ aka eme. Then we will be communicating. Please, I repeat, no video in the bush. At all. No video in the bush. See how can a video pakam I may check who video any other place. Recommend trace so down to the oil sender and the oil send the and I aware problem. Please. Okay, name moon. Here I am a official. Thank you. That our 7th, I think today 7th. That our 7th of May 2024. Ya bụ ndị nchekwa obodo na-eti olu stroke ụmụlọgba. Anyị na-achọ ka anyị ga-eme ka afọ ndị Fulani esibe anyị pụọ. Biko anyị na-ayọ ndị mmadụ ka ha wee nkwado wee yelu atụmatụ a ewepụtara. Ndị diaspora ndị bi n'ụzọ bụ ndị be anyị kelere ha n'ụzọ pụrụ iche. Igwe anyị, thank you sir. Thank you Igwe.